Igbo bụ Igbo ekene m unu, Igbo lienu, Igbo nwanu, Igbo makanu. Ya Igbo bụ Igbo, asị ka m were ohere kene Chukwu okike abịama, kene ana, kenekwa gị onwe gị, n'ihi na o si n'ahọ 2024 wee dubata anyị na 2025. Ana m asị ka aha nsọ n'isi mgbe niile. Nwa onye Igbo, ọ dị ụzọ ihe na-abụ nji wee bịa. Nke mbụ bụ ka m kenesia ndị ọga anyị, kenekwazie ụmụ nwa bọyị, ọ kachasị ndị ga-edu obi n'ime ahọ 2025 a. Ọ dịrọ izi, anụ nwere obi kwechiri. Ịgba bọyị adịrọ mfe, mana ọ bụ ebe mmadụ ji esi were magasịa ọtụtụ ihe dị iche iche jee nyere ndụ ya aka. N'otu aka ahụ, ana m ekenesi ndị Igbo niile maka na ọ site na agbammbọ ịkwa nka na ụzụ na mmepụta na nchọpụta ka anyị nwa bụ Igbo soro abawanye na amamife na n'ọnụọgụgụ. Ana m ekenesi gị nwa bụ nwa bọyị luwere isi, maka na ndị be anyị si na nwa elu nukpurata ana ọṅụrụ nne ya ara, na onye fee eze, eze rue ya aka. Tata achọ ka etube gị ugo mmeri, ọ dịrọ mfe. N'aka nke ịbụa, gị nwa bụ onye ga-edu obi hụchaa ntị ọfụma. Ngalụ mmanụ na ekpere azụ, mana oyi m agwara m gị agwa bụ ezi oyi. Ọ bụrụ na ọ gaghị edu ego obi, nwanne nchịkọta onwe gị. Agawa ka imebe ịmakwa ndị anyị bụ, maọbụ ise you have alive. Oge ka iji ebi idue ihe ị ga-abụ n'ọdịnihu. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, nwanne m, zeelu krọb, zeelu nwanyị, nyewa Chukwu, gbaba mbọ. Ndị ọga anyị, biko ofu ayịyọ ka nna ayọ unu n'anya, unu afụ na ihe siri ike. Biko tie aka na akpa ebe ego gị dị, wepụta nnukwu ego gbara ọkpụrụkpụ, rue nwa bọyị gị obi. Anya na ihe nwunye gị ga-ekwu sị gị, papa Emeka, ịmakwa na Emeka ga-aga akwụkwọ, ịmakwa na ị ga-akwụrụ ha ụgwọ akwụkwọ. Ọ bụfue na ị chọrọ inye nwa bọyị gị 2 million, 10 million, ịshọtụzie ya bụ ive. Mara ọmarụ n'ụwa a na o nwere ka ụwa dị, amaghị isi ga-abụ eze echi niile. Ka ọ dịrị gị tata, agaghị abụ ka ọ ga-adịrị gị echi. Asị m, biko nụ, ka anyị mee n'ebe ihe n'ọfụ ka o nwee ike ịgazi. N'aka nke ịbụa, ọ bụrụ na iji agarị ofu na ịbụ ọgaranya, na a na-akwanyere gị ugwu, na o nwere ndị na-etiri gị mkpu, na o nwere ndị enyi gị ma anaghị eme ọfụma. Every year ịbata si ihe ị na-emedoro ha, ịkpọrọ ha gaa ebe a na-aṅụ mmanya, goo ihe mmanya ha aṅụa. Nwanne m, o nwere ihe nsị ka m gwa gị. Kpọọ mmadụ one ma one, kwụnye ha n'ọkụ, pasịara ha bọọlụ, nye ha kọntaktị, anye ha kọnekshọn. Kata ma inyere ha ego ka e wee jee ṅụwa mmanya, maọbụ ịkpọrọ ha n'ụlọ nkwari akụ na oriri na ọṅụṅụ, were ego ahụ nye ha, si ha jee chọọ ihe a ga-eme ga-abara ndụ ha uru. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na ị nyere mmadụ 4 maọbụ 5 aka, ịbụọ na-abụ baa uru ọ bara gị. Maka na ụdị ka o esi were kwudo wee na-ekwu na ọ bụkwa onye dị otu a, ọkwa maka gị nwa ka ya nwa ji wee biri ihe ya bụ tata. Osu ụdị wee na-azụpụta ọdas. Ọnya bụ ụmụnna nwezuo akụ iro na asị ana. Ama na ị ghọtara ihe na nkụzi a. Ndewo na isonyere m.
tụsara m ihe ozi a ka o nwee ike ịbara anyị nwa bụ ndị Igbo. Okene ọrụ dịrị mbụ ihe ahụ ị marọ ka m pụta kọwara gị ya ka ị marụ. Okene ọrụ dịrị gị bụ ịtụsara m ihe ozi a na ọtụtụ ihe ozi a ga-abara ụmụnna anyị. Igbo bụ Igbo, asị m anụ nwere obi kwesịrị ọ bụrụ na ị nọ na nke ọga gị nwee ndidi, maka na onye ndidi na-eri azụ ukpo, ọ naghị adịgido. Gị na ọga gị agaghị anọ forever. Onwe obere ntakịrị oge ị ga-abụkwa na ọga. Ụmụnne m, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page. Gbanye m igwe ozi gị oge ọbụla m nwechara ihe ozi m ka ị nwee ike ije gịrị ya. Nwanne m, asị gidigidi bụ ukwu eze, anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Igbo, ndewonu.